Akwụkwọ Deuteronomy isi nke 10. Na mgbe ahụ Jehova sịrị m, "Wara onwe gị mbadamba nkume abụọ dịka nke mbụ, rigokwute m ruo ugwu a, mekwara onwe gị igbe osisi. M ga-edekwasịkwa na mbadamba nkume ahụ okwu niile nke dị n'elu mbadamba nkume mbụ nke ị tụpịara. M ga-etinyekwa ha n'ime igbe ahụ, wee mee igbe osisi akaeke a. Waa mbadamba nkume abụọ dịka nke mbụ, wee rigo n'ugwu ahụ. Mbadamba nkume abụọ ahụ dịkwa n'aka m. O wee dekwasị na mbadamba nkume ahụ dịka odide mbụ ahụ si dị. Okwu iri ahụ nke Jehova gwara unu n'ugwu ahụ site n'etiti ọkụ ahụ n'ụbọchị mkpokọta ahụ. Jehova wee nye m ha. M wee chigharịa si n'ugwu ahụ rịda, tinye mbadamba nkume ahụ n'igbe ahụ nke m merere. Ha dịkwa n'ebe ahụ dịka Jehova nyere m iwu. Ụmụ Izrel wee si na Beerọt Bene-Jaakan bulie ije ruo Mosera. N'ebe ahụ ka Erọn nwụrụ, wee lie ya n'ebe ahụ. Elieza bụ nwa ya wee bụrụ onye nchụaja n'ọnọdụ ya. Ha si n'ebe ahụ bulie ije ruo Gudgoda, si na Gudgoda jee ruo Jotbata, bụ ala iyi mmiri. Na mgbe ahụ ka Jehova kewapụtara ebo Livayị ịbụ igbe ọgbụgba ndụ Jehova, iguzo n'ihu Jehova ijere ya ozi na ịgọzi n'aha ya ruo taa. N'ihi na Livayị esoghị ụmụnne ya nwee oke maọbụ ihe nketa. Jehova onwe ya bụ ihe nketa ya, dịka Jehova bụ Chineke gị gwara gị okwu. Mụ onwe m guzokwara n'ugwu ahụ dịka na mgbe mbụ, ọgụ ụbọchị abụọ ehihie na abalị. Jehova wee gekwa m ntị na mgbe ahụ. Jehova achọghị ibibi gị. Jehova wee sị m, bilie, jee ka ị bulie ije n'ihu ndị nke m. Ha ga-abakwa nweta ala ahụ nke m ṅụrụ ndị bụ nna ha iyi nye ha. Ma ugbu a Izrel, gịnị ka Jehova bụ Chineke gị na-arịọ n'aka gị, ma ọ bụ ịtụ egwu Jehova bụ Chineke gị, ije ije n'ụzọ ya niile, na ịhụ ya n'anya, na iwere obi gị niile na mkpụrụ obi gị niile fee Jehova bụ Chineke gị ofufe, idebe ihe niile Jehova nyere n'iwu na ụkpụrụ ya niile nke mụ onwe m na-enye gị n'iwu taa, ka o wee dịrị gị mma. Lee, Jehova bụ Chineke gị nwe eluigwe na eluigwe nke eluigwe niile, na ụwa na ihe niile nke dị n'ime ya. Naanị na ihe nnụnụ ha dị Jehova ezi ụtọ ka o wee hụ ha n'anya. O wee họpụta mkpụrụ ha nọchiri ha, bụ na onwe unu n'etiti ndị niile otu ọ dị taa. Bikwa n'obi unu ugwu, unu abụkwala ndị kwesịrị olu ike ọzọ. N'ihi na Jehova bụ Chineke unu, ya onwe ya bụ Chineke kachasị chi niile, na onye nwenụ kachasị ndị nwenụ niile. Chineke ukwu ahụ bụ dike, dịkwa egwu, onye na-ahụghị mmadụ ihu ọma na ikpe, onye na-anaraghị ihe iri ngọrị. Ọ na-eme ihe ekpere n'ikpe banyere nwa mgbei na nwaanyị di ya nwụrụ. Ọ na-ahụkwa ọbịa n'anya, inye ya nri na uwe mgbokwasị. Hụkwa na ọbịa n'anya, n'ihi na ọ bụ ndị ọbịa ka unu bụrụ n'ala Ijipt. Jehova bụ Chineke gị ka ị ga-atụ egwu, ya ka ị ga-efe, ya ka ị ga-arapụra n'ahụ. N'aha ya ka ị ga-eji ṅụọ iyi. Ya onwe ya bụ otito gị. Ya onwe ya bụkwa Chineke gị, onye meworo gị ihe ukwu ndị a dị egwu nke anya gị hụrụ. Ọ bụ ọgụ mmadụ 310 ka nna gị ha ji rịda n'Ijipt. Ma ugbu a Jehova bụ Chineke gị emewo gị ka ị dị ka kpakpando eluigwe n'ụba.